Chimezie. Abụ m onye Obinwa Local Government Area nke dị n'Abia Steeti, mpaghara ọwụwa anyanwụ Naijiria. Abụ m otu n'ime ndị nkụzi ga na-akụzi ihe n'Igbo nwere mmadụ worldwide iji mee ka asụsụ na omenala Igbo ghara ịnwụ. Nke a bụ ebumnuche m si na aga m eso na-akụzi ihe. Ala Igbo mụrụ nze ma nwa ọzọ n'ikwu eziokwu, ma ọ bụrụ na anyị ga-agwa nwa n'eziokwu, anyị amara na asụsụ na omenala Igbo anwụọla. Ndị nne na nna, ndị mmadụ anaghị enwezikwa mmasị ịkụziri ụmụ ha asụsụ na omenala Igbo. Gị gaa n'ezinụlọ dị iche iche, ị ga-ahụ na ihe a na-asụ ụmụntakịrị bụ ndị Igbo bụ gịnị? Asụsụ Bekee. Ihe nke a bụ nke jọgburu udere na ajọ masị nke nka pụrụ isi. Ọ maghị mma, ọ bụ ihe ọjọọ na nwa afọ Igbo nwụrụ mmiri ara onye Igbo ga-amụcha nwa ga-asụrụ nwa ya asụsụ Bekee, mee na nwa ya agaghị ama asụsụ Igbo. Ọ bụ ihe ọjọọ. Ndị Igbo mụrụ onye na-asụ asụsụ Igbo ọ pụtaghị na ọ gaghị ama asụsụ Bekee megịrị asụ, mana gbaa mbọ hụ na ị ga-akụnye mgbọrọgwụ ịsụ asụsụ Igbo na imepụta omenala Igbo n'ime ụmụaka. Ị gaa n'ụlọ akwụkwọ dị iche iche taa, ị ga-ahụ na anaghị enwekwa asụsụ Igbo. Ọ na-agwa abịa n'ụlọ akwụkwọ ede Igbo language is prohibited, that when you speak your vernacular you be penalized. It is a taboo. Ọ bụ arụ na mmadụ ga-ekwu nha maka na ọ sụrụ asụsụ nna ya. It is a taboo. Ọ bụ ha ọjọọ njọgburu onwe ya na njọ. Ya bụ ana m arịọ na-arịọsi ike ka ndị nne na nna nwee ike na-emegịrị na-akwalite asụsụ Igbo, na-arịọ ndị ụlọ ụka dị iche iche na ụlọ ụka anyị dị iche iche ka enwe ike na-emegịrị dị eji asụsụ Igbo dị ezi ozi Chineke, dị ezisa ozi, ka enwe ike na-akwado ka nwatakịrị ọbụla tupu ya mee mmiri chukwu n'ụlọ ụka dị iche ka o nwee ike nwee gịnị, nwee akwụkwọ nsọ nke eji asụsụ Igbo mee gịnị dee. Ọ ga-enye aka ime ka ụmụntakịrị na-agụpụta gịnị, asụsụ Igbo. Ọtụtụ ụlọ ụka anyị dị iche iche ndị nọ na mba dị iche iche na-abụghị mba na-asụ Igbo, ana m arịọ ha na-arụsiri ike sị ka ụkọchukwu ndị ahụ na-eme gịnị bụ ndị Igbo ka ha nwee ike were asụsụ Igbo na-eme gịnị, na-eme gịnị, eme mgbasa ozi. Ekwesịrị ịdị eke ya eke ụbọchị taa asị na a ga-eji asụsụ Igbo eme gịnị, eme mgbasa ozi. Ihe ndị a ga-enye aka hụ na asụsụ Igbo aka ha ahụ. When you come to the examination of the West African Examination Council, ide asụsụ Igbo na-arazi ụmụntakịrị ahụ. Ụmụntakịrị ugbu a anaghị enwezi mmasị itinye Igbo language as a subject of their choice in WASC, in their school senior certificate examination. Ha anaghị enwekwa mmasị itinye ya. Ime ha sị gị olee ihe ha ji Igbo eme, olee ebe Igbo ga-eduga ha, mana ha amaghị na asụsụ bụ ndụ. Language is a source of identity. Any tribe that has no language has no culture. You must have a language and culture that you be identified with. And how can we do it? We can do it by having a transfer, an intergenerational transfer of language from fathers to children. Ọ bụrụ na a na-enwe inyefe omenala na asụsụ Igbo site n'aka nna fere n'aka nwa, I promise you, asụsụ Igbo ga-adịgide, ọ gaghị anwụ. Ekwenyesi ike na ọ gaghị anwụ. Ọ bụ ihe nside ebu ozi ekele m ekele eze ekule na London, nwafọ Igbo ṅụrụ mmiri ara azụrụ azụ zụọ ya nke ọma, onye na-enye aka ịhụ na asụsụ na omenala Igbo agaghị anwụ. Ana m ekele ya na ndị otu ya, na-ekelekwe onwe anyị bụ ndị nkụzi wepụtara onwe anyị ịhụ na anyị ga na-akụzi ihe ime ka asụsụ Igbo agaghị anwụ. Ọ ga-adịrị anyị niile mma. Ụmụafọ Igbo ebe ọbụla nọ na ọ ga-adịrị ụnụ mma n'Eke, ọ ga-adịrị ụnụ mma n'Orie, ọ ga-adịrị ụnụ mma n'Afọ. Ọnwa egbughị dị nịcha emecha ọ ga-eburiri ome ya, gaziere unu niile. Ndewo. Ụbọchị nke taa anyị ga-eleba anya n'otu isiokwu dị mkpa nke anyị kpọrọ ndị bụ ndị Igbo. Anyị ga-eleba anya na ndị bụ ndị Igbo. N'ime ndị bụ ndị Igbo anyị ga-eleba anya na asụsụ, n'ihi na o nwere ihe atọ eji ama agbụrụ ọbụla. Ihe atọ eji ama agbụrụ ọbụla bụ: nke mbụ bụ asụsụ, nke abụọ bụ ejiji, mode of dressing, nke atọ bụ nri ndị ahụ na-eri, that is the type of food they eat. Anyị ga-eleba anya na asụsụ, nke ndị bekee na-akpọ language. Language is a source of identity. Asụsụ bụ ihe mbụ eji amata ebe onye si, n'ihi na ọ ga-abụ onye sụọ asụsụ amara ebe onye si. Anyị ga-eleba anya na asụsụ, n'ihi na agbụrụ ọbụla nwere asụsụ ha. Agbụrụ Igbo nwere asụsụ Igbo, agbụrụ Hausa nwere asụsụ Hausa, agbụrụ Yoruba nwekwara asụsụ Yoruba. Ya bụ anyị ga-eleba anya na nkọwa ihe bụ gịnị, asụsụ.
asụsụ bụ ụzọ ndị mgbe ochie chepụtara ka mmadụ na ibe ya ji na-emekọrịta ihe maọbụ na-ekwukọrịta okwu. Ọtụtụ mmadụ dị iche iche, so many people, so many authors enyela so many definition nkọwa pụrụ iche gbasara gịnị asụsụ. Edward Sapi n'afọ 1921, afọ 1921, kọwatara asụsụ dịka ihe agbụrụ ọbụla maọbụ obodo ọbụla kwesịrị inwe gịnị, kwesịrị inwe njirimara obodo ọbụla. Edward Sapi, nwoke a na-akpọ Edward Sapi bụ otu n'ime ndị nyere nkọwa ihe gbasara asụsụ. Ọ sị na asụsụ bụ njirimara, asụsụ dịka njirimara, asụsụ ọ kọwara asụsụ dịka njirimara obodo ọbụla, ihe ejirimara obodo ọbụla. N'ihi na ọ bụrụ na abịa n'ala Igbo, onye Igbo kwuo okwu ị ga-ama na ọ bụ onye Igbo. Abịakwa n'ime ala Igbo ahụ enwere olu ndị dị iche iche nke anyị na-akpọ dialects. In Igbo land, in Igbo tribe, we have so many dialects. Anyị nwere ngwa dialects, ya bụ olu ndị ngwa. Anyị nwere Owerri dialect, olu ndị Owerri. Anyị nwere Mbaise dialect, olu ndị Mbaise. Anyị nwere Mbano dialect, olu Mbano. Anyị nwere Orlu dialect, olu ndị Orlu. Enwere Anambra dialect. Otu a ka ọ dịkwa onye Abakaliki sụọ asụsụ ị ga-ama na ọ bụ onye Abakaliki. Olee ihe m na-akọ? Maka na asụsụ bara ezigbo uru. Asụsụ bụ ihe dị mkpa, ihe mbụ na mba eji amata ebe onye si. Ọ bụ n'eziokwu na ọ bụrụ na a nọrọ n'ala Yoruba mụọ nwatakịrị, ọ dị entitled ịmụta asụsụ ahụ, n'ihi na bekee si that a child is entitled to learn the language of his or her immediate environment. Ya bụ obodo ahụ a nọrọ mụ ya, onye ahụ dị entitled ịmụta asụsụ ebe ahụ. Mana ọ kwesịrị ekwesị ka ndị nne na nna na-akụziri ụmụ ha asụsụ Igbo tụmadị ebe ọbụla a nọrọ m onye ahụ. Ya bụrụkwa na ọba n'ala Hausa ka a nọrọ m onye ahụ, ka ndị nne na nna jisi ike na-akụziri ụmụ ha gịnị, asụsụ obodo ha, ghara iwere asụsụ obodo ọzọ na-akụziri ụmụ ha, n'ihi na asụsụ bụ gịnị na-akọwapụta ebe onye si pụta, ọ na-anapụta mmadụ gịnị na nsogbu. Anyị ga-ele anya na ọtụtụ uru dị n'asụsụ ka anyị kpọrọ importance of language. Importance of language. Ndị ka anyị ụnụ mana ihe nwere uru, ihe ọbụla nọ n'ụwa nwere uru. Ahụtara m na enweghị ọghọm ọbụla, there is no disadvantage in language. Enweghị ọghọm ọbụla dị n'asụsụ, n'ihi na onye ọbụla na-asụ asụsụ na-enye aka ịhụ na asụsụ na omenala obodo ya agaghị eme gịnị, agaghị anwụ. Ọtụtụ uru bụ nke dị n'asụsụ Igbo, mana aga m edepụta ole ma ole ebe a. Nke mbụ bụ na asụsụ na-akọwapụta ebe onye si. Yes, language, I said before, is a source of identity. Ya bụrụ na onye ngwa asụ asụsụ, ị ga-ama na ọ bụ nwafọ ngwa. Onye Owerri kwu okwu ga-amara na ọ bụ nwafọ Owerri na-asụ asụsụ. Onye Mbano asụ asụsụ ga-ama na ọ bụ onye Mbano. Otu a ka ọ dịkwa na agbụrụ ndị ọdọ. Onye Hausa asụ asụsụ, ịnịdịghị any explanation ịma na ọ bụ onye Hausa mere gịnị kwuru okwu ahụ, n'ihi na ọ mere gịnị, n'ihi na ọ sụrụ asụsụ obodo ha. Nke ọzọ bụ na a na-eji asụsụ ezipụta omenala na ọdịbendị dị iche iche. Na-eji asụsụ ezipụta omenala na ọdịbendị dị iche iche. Dịka abịa na ala Imo steeti, o nwere obodo a na-akpọ Arọ Ndị Izọgụ. Obodo a na-akpọ Arọ Ndị Izọgụ na-eme ọdịbendị ha a na-akpọ gịnị, Ikeji, mmemme Ikeji festival. Ya bụrụ na ị gaa na Arọ Ndị Izọgụ, asụsụ ha ga-eji eme ọdịbendị ha bụ gịnị, asụsụ ya bụ olu ndị Izọgụ. Ọ bụ olu ha ga-eji eme gịnị, eme ọdịbendị ha. Onye na-abụghị gịnị, onye na-abụghị onye Izọgụ agaghị aghọta ha na-eme, n'ihi na gịnị, n'ihi na ọ maghị gịnị olu ndị ahụ. Onye m na-akọwa na asụsụ bara ezigbo uru, n'ihi na a na-eji ezipụta omenala na ọdịbendị gịnị ndị. Ya bụ ka anyị jisi n'ike na-asụ asụsụ Igbo iji mee ka asụsụ na omenala Igbo ghara ime gịnị, ghara ịnwụ. Uru nke atọ asụsụ Igbo bara bụ na
asụsụ na-enye ọrụ ndị ka anyị ọ bụla ezi n'ihi na ọ bụrụ na ị bụrụ onye Igbo maọbụ onye Hausa maọbụ onye Yoruba gị gaa n'ụlọ ọrụ ebe onye obodo gị ahụ nọ gị sụọ asụsụ gị onye ahụ ga-enwe asịkwarị na gịnị na ọ gaghị enye gị ọrụ mana ọ ga-enwe mmasị weta onwe ya ala ṅaa gị ntị n'olu n'ihi na ị sụrụ asụsụ gịnị asụsụ obodo gị otu a ka ọ dịkwa asịkwa na asụsụ na-azọpụta mmadụ asụsụ na-enye nzọpụta n'ihi na otu ụmụnna anyị dewe nọ na mba ofesi nọ otu onye n'ime ha nwere ike ịba na nsogbu mana ọ bụrụ na ọ sụọ asụsụ ha onye nọ n'akụkụ nwere ike isi na onye abụdị nwanne m n'ihi asụsụ ọ sụrụ ya mee gịnị ya aga nyere ya aka nye m na-akọwa bụ na gịnị na asụsụ bara ezigbo uru dịka m kwuru na mba asị m na asụsụ bụ ụzọ ndị mgbe ochie chepụtara ka mmadụ na ibe ya ji na-eme gịnị na-emekọrịta ihe maọbụ na-ekwukọrịta okwu ọ na-ezipụta echiche mmadụ asụsụ bụ ụda a haziri ahazi it is an organized tone language is an organized tone a gwara m na nwoke a na-akpọ Edward Sapi n'afọ 1921 afọ 1921 kọwara asụsụ dịka njirimara obodo ọbụla bụ gịnị bụ asụsụ anyị bịara leba anya n'uru dị n'asụsụ anyị sị na nke mbụ bụ gịnị na asụsụ na-akọwapụta ebe onye si otu a mbụ nwa afọ ngwa ọ bụrụ na m kwuo okwu mmadụ onye ọbụla nụrụ olu m ga-ama na mbụ gịnị na mbụ onye ngwa a na-eji asụsụ ezipụta omenala na ọdịbendị ndị ọzọ bụ na asụsụ na-enye ọrụ akọwakwara m sị na asụsụ na-eme gịnị na-azọpụta mmadụ Igbo mụrụ nze ma mụọ ọzọ nke onye chiri ya biko ya zere ya dịrị onye ukwu ma dị onye nta mma arịọ m bụ na ekpere m bụ na asụsụ Igbo agaghị anwụ mana ọ ga-adị anyị n'aka ma ọ bụrụ na ndị nne na nna ga-agbasi mbọ ike ịhụ na ha ga na-asụrụ ụmụ ha asụsụ Igbo ma na-egosikwa ha gịnị omenala Igbo ya dịrị unu na mma ndewo